otu ihe mere na uju mmiri anaghị amasị m chacha bụ afịfịa na-eto ebe. Ọ bụ na ịbụ onye nwere mbara ezi, ị mara na ịre afịfịa oge uju mmiri bụrụ egwu achọtaba n'aka abụọ. Bụ ịrụchasịa ya wee bịa kpochaba afịfịa niile dị ya ka ị na-arụcha ya, ọ gakwa egbochi na obere oge ya bụ afịfịa etokwa ọzọ. Ọ bụkwa na ịrụcha ya esi na ya mere na ịrụchaghị ya tupu ọ na-eme izu abụọ ma ọ bụ izu ụka atọ, ya bụ afịfịa dịka a na-arụbugho ya arụchacha, afịfịa eruchikwa ebe niile. O wee bụrụ nke anụ a arụchara m ozugbo na-arụcha mmiri wee bido wee zobe. Mmiri a na-agwa gị ya bụkwa obere mmiri wee zochacha ya na-agwa gị ya wee mma n'anya bụ ihe ahụ m rụrụ n'ala manakwa ya n'ala. Nke a na-abụkwa mgbe tifozi esi ka mkpụka natacha ya ọfụma wee mara ma ọ ga-enwe ya bụ ịrụ ihe anụnwa abụrụ obere ihe. O nwee etu ịma esi wee gbochie afịfịa anụnwa ito, maka na ọ bụrụ ma ọ na-agba m ntagha, ọ na-agba ime aja n'anya. O nwee etu mara m ga-esi wee gbochie ka ya bụ afịfịa ghara ị na-eto kwa mgbe. Etu ọ ga-abụ ọ bụrụ na m rụọ ya otu ugboro ma ọ bụ ugboro na-abụ oge uju mmiri, mara na agaghịzi arụ ya ọzọ chacha afọ ahụ aga. Mana ka ọ dị ugbu a, ọ na-adị ka ọ bụ izu na-abụọ ọbụla abịa m rụọ ya, na-eme ka izute ike nke ero oputekwa ọzọ. Kedu ka m ga-esi wee mee ya? Biko ngwa nke emesịanụ. Afa m bụkwa Ọmalịcha Ada Igbo.